taa anyị bịakwa ọzọ iwetara ife omume Welcome to ka a Culture na-akpọ and Culture Value and Value TV. TV ebe anyị na-atụ ilu Igbo ma na-akọwa ya. Ụbọchị nke taata ka ilu anyị nwe anyị atụ taata. Ilu anyị nwe anyị atụ taata bụ ilu na-asị na ọkụkọ ọcha kụchaa nkụ ịgba amala ebe ọ nọ. Ọkụkọ ọcha kụchaa nkụ ịgba amala ebe ọ nọ. Ma tupu na-aga n'ilu ịkọwa ilu nke nwanne nwoke na nwanne nwaanyị nke na-ege m ntị, biko Like, tụsaalụ m ilu nke comment, subscribe, jiri m aka share. folo ma chia bie aka folo ma chia. Ọ ime nke na ndị Igbo ga-eji wee na-ama ilu Igbo, na-ama ife ilu Igbo na-aba na ndụ anyị. Maka ndị Igbo mgbe gboo si na ilu mmanụ eji eri okwu. Biko tụsaalụ m ilu nke tụsaalụ m chia ma sọskraịba ma folo ka na-echekwa azụ n'ilu nke ntụ nke na-asị na ọkụkọ ọcha kụchaa nkụ ịgba amala ebe ọ nọ. Ọkụkọ ọcha kụchaa nkụ ịgba amala ebe ọ nọ. Nke mbụ ka nkọwa ilu nke kọwachaa ife niile. Anyị ma ife nwe ọkụkọ. A na-enwe ọkụkọ ọcha, nwe ọkụkọ ojii, nwe ọkụkọ na-achị ife niile, ọkụkọ uhie uhie, nwe ọkụkọ na-achị ike na-achị ife ọ na ọ fụrụ ọcha. Ndị Igbo sị na ọkụkọ ọcha kụchaa nkụ ịgba amala ebe ọ nọ. Ka m wee ya na-apụta n'ofu ebe obodo ụmụ ọkụkọ niile n'ọlụcha na-eri nri na-akpagharị. Enwere ndị ọkụkọ ọcha n'ebe a, nwa ọkụkọ ojii, nwa ọkụkọ uhie uhie, nwa ọkụkọ nke nna, nwa ọkụkọ na-achịcha ife niile pancha na-akpagharị. O nwere ike egbe nọrụ n'elu ọnwụkwa nke ọ ya afụ pancha ezucha na ọkụkọ ọcha na ọ nọ n'ebe ọ nọ kụwa nkue fechaa nkue. Hei, egbe asị na-ekwa ọkụ nke egbe achụrụ ya ka o burie maka ya wepụta onwe ya. Ọ na o ji esoro ndị ibie nọrọ ebe fa nọ nke egbe ya afụla ya maka egbe nọ nna niile ọ ya afụ ọkụkọ ọcha fịa ma bịa burie. Nke ka ndị Igbo ji ọkụkọ ọcha kụchaa nkụ ịgba amala ebe ọ nọ. Ọ nọ ebe afọ ọkụkọ afọ nọ ebe ọ nọ ịgba ya afụla ya. Ka nkọwazie ilu nke ife ọpụta ka m wee ya na-apụta na ụlọ akwụkwọ ebe ụmụ nwoke na ụmụ nwaanyị na-agụ. A na-agụ akwụkwọ otu nwa nke na-amala akwụkwọ ya aga maka ọmala akwụkwọ ya aga ọpụta ọpịakụọ onwe onye na-ekwuru okwu o mechie ọnụ pụtaza ote nke a na-ete n'anya ote anya otu ka anya otu tii nke ntị tii nke eze kpọpuo imi wee bịa n'ụlọ akwụkwọ. Onye nkụzi na-akụzi ife na anya ozugbo ọsị a Nweke bịabe nwa bịabe ka ebe ka otu si wee dịzi otu nwa. Onye nkụzi ahụ akpụrụ Nweke pụa chetawa ya afọ maka ajọ anya ajọ ya azụta nwụrọ. Onye nwa ji ewere hapụta onwe ya. Ndị bie bịacha dị otu ụmụ akwụkwọ kwesịrị isi wee dị enwe hazi jekụcha nke wee rapụta onwe ya. Onye nkụzi ọma nne ya maka sị na ọkụkọ ọcha kụcha nke egbe amala ebe ọ nọ. O nwere ife ya aga ịbịa ime ebe a nọ n'igwe ma ọ n'ọla nke ịpụa iche nke ka ha ata afụ akpụrị. Ịbịa n'ọla ịpịakụọ onwe otu ndị ọzọ si pịakụọ ọnwa. Ndị ọzọ na-eri ofu nri isoroba rie ofu nri. Ndị ọzọ kwuo ofu okwu isoroba kwuo ofu okwu. Ọrụ ndị ọzọ kwuo ofu gị nwaazị ịmaniwe elu mba na ịha ya pụtakwa onwe aghasị nwa amachakwa ife. A ji ọsị abịa n'ụlọ akwụkwọ ahụ nke apụtacha ife niile ma kpọpuo ntị ka onye nkụzi ejeta afụ. Ọ ha dịrị nwoke mma ọ ha dịrị nwaanyị mma ama na ịmụta ife n'ilu nke nkọwa. Biko tụsaalụ m ilu nke tụsaalụ nya chia sọskraịba ma folo. Ọ ha dịrị nwoke mma na nwaanyị mma ka emesịa. Thanks for watching.